ahapụrụ bụ di m na ụmụaka m na-aba wee gaba US. Di m a na-agwa unu maka ya. Anọ m skuul na-eme nọọsịn mgbe ọ fụrụ m. Anda ama m mma nwaanyị rinne. Ịbagolo oge ọbụla anyị na-akara ụka. Ọ na-ekwu na-asị na ife achọdebe ebu ka m mụọrịa ụmụaka dọka ka mmụnwa yọda na. Nị ya kpọkwa ya ife ọbụla ya jos were ịmaga onu ife mmadụ na-eme expect yọda na. Oge ọbụla ọ na-asị ya, I can't wait to see my daughter this beautiful. So maka na ya nọ skuul ọ na-arịọ ya marriage ya jụọ si na ya chọrọ ya gụsịa akwụkwọ ya enweta ọlụ before ya wee kwuba okwu marriage. Yọda na ọ sị m nne this man yọlị agbogo ọyọlị agbede ọyọ ya n'etiti na-abụ ọ na-ayọghalị ọyọ nne ọyọ ndị friends ya. Ya finish school ịmagonu ndị mmadụ bido gwa bịa okwu si ọkwa mmadụ na-ayọ gị ọkwa mmadụ ka ịbụ nke nwa ebe ị love this man na ịbanye bie inwetakwa ọlụ lụba ọlụ na onye na-alụ ọlụ na-anụkwa di. Yọda na so agwakọtazi anya ya wee kwelụ wee bịa wee mee gie ya na ya na-aba wee bili ya tọọ ime nke izizi mụọ nwa. Yọda na ọ sị m na nwa izizi ya mụrụ bụ nwa nwoke o. Yọda so nwa anụnwa bịa yie nyanwa nne ya marakwa ma ọnyanwa bụ nsogbu o. Ịgbago na ịbata izizi mụọlụ nwoke a na-eto gị ọ sị m etoketezie enye di edokwa uncomfortable with otuto a na-etu ya nya ọdụba jealous ya na-asị ka ekwe nke bụ ihe a etorie n'enu ịmagonu n'ime gị nwoke n'ime nna n'ime ibie and na ndị friends ya ma akọta ọnụ o ya makwa ma ọnyanwa o pịa ya alụla ime ọzọ o mụọ nwa ọ bụkwala nwa nwoke again. Ọ sị m nne ya ama nsịkwa na ọnya mana ka mụsị nwa nke izizi bido itiwilie ife o bido ịmaweli ọla mgbe afọ na-enwetegokwa ọlụ o na-alụ ọlụ nya bata leti nsogbu nya eje leti nsogbu in fact ihe ọbụla nya emene nsogbu. O nwere ihe doka na ipromise di gị na ị ga-esi ofe na mgbede ijesizi ọlụ na-abata right ọ bụ na ị na-abata leti maka ihe unu lụ n'ọfịs ọ ihe unu lụ n'ebe unu nọ maybe na ebutele nuclear somebody or something patient or whatever i wee nọfee time ịbatazia si ka isie rice na rice ga-aka wee bịa ọsịsọ ọkwa nsogbu o. Ọ sị m nne this man a na-ekwu otibekwu ya ife onya megharara m ọkụ ya na ya mara ihe bụ nsogbu ya o duto na otibegi ya ife and na ya nwee dream ije obodo oyibo which nya gwara ya si ya na ya chọrọ ya gụsịa akwụkwọ ya ga na-etinye akwụkwọ obodo oyibo ọ yọdago na so they were in good terms talking about it until otibezie enyi ife otibezie enyi ya ife nye webezie n'iwo ya kwụsịzia the communication ije obodo oyibo na ejego obodo oyibo because o nwere bọsịfa na-aba mba ọsị ya emesie gị bịa ka ije gbuo onwe gị n'obodo oyibo ka ije mee gịnị ilo n'obodo oyibo ka echeba m ịmagolu that and this na-ekwuzi. So mgbe akwụkwọ obodo oyibo pụtara ebe fa na-alụ ọlụ ya etinye afa nyanwa na etinyere afa die na etinyekwa afọ ụmụaka because n'uchie niile apụgo na the marriage ya jos nọzalụ nnọọ n'edi nyakwa ndị be ha asị anya nọrọ ya dibe o. Ọ sị m nnọọ kwana ya aka na-ekwu akwụkwọ obodo oyibo ya nwapụta na etinyere ụmụaka na etinyekwu nyanwa ọ na-akụ ya anya na-akwado fa na-ese ya na-akwado until ụbọchị akwadosie ji nwayọọ dulu ụmụaka du n'elu mama nyanwa yọba na wee pala akpị ya uje obodo oyibo. Ọ sị m nne na ife a ji wee kọbala anyị akụkọ bụ ihe a kịta na mgbe ha nọ Naijiria fa na-anya ọnịma ọ na this man ga-abalị ya mba obodo oyibo sị ọkwa olu obodo oyibo ka ọ chịbịa like I said before ya bịa ka o jee obodo oyibo ya wesị ya na ọ bụ na ọ ghara eje na ya nwa ga-eje ọsị ya ngwa ya bịa nụ ka o jee ya wesị ya na ya ga-ahapụ gị jebe obodo oyibo o wesị ya na ya nwa bụ onye na-anụ ya and maka na ya na-anụ ya na ọnya nwa ga-ekwu ife ga-eme ya wesị ya na ya gwara agwa na nne dream ebife wee nụbịa n'ịma stop kenia o wesị ya since ị na-aza afa m na ya ga-ama ilu obodo oyibo ebe afọ ị na-eje afa m ka ị ga na-aza ebe afọ ya wee sị ya enyi a ga na-aza afa gị o wee sị ya na ọ bụrụ afịa ka o ji eje obodo oyibo sị m ihe a bụkwa ihe a na-akọ even mgbe ha ka na-ekwu ese edo ọ sị ya na ọ bụrụ na ọ chọrọ ije obodo oyibo nyalụ obodo oyibo nye chenji afịa ife nya gwalụ di ya o before nya wee lọkụza so ka jebele obodo oyibo wee lutezi obodo oyibo di ya wee kpọọ nya na fon ya na maka ihe ya na di eji wee kwubewu maka na gịnị ma o jelube ha wee ji kpọrọ ụmụaka si na ya ma hapụ ụmụaka na be ha wee jebe obodo oyibo na ya ka nọ ndụ ịmagolo mgbe a na-ekpe ma mị akpọ ọnya ịmago nya na ya na-abụkwubezi a na-ekwu ka esi eme kọstọdi nke nwa nke nwesikwa nke ọpụọ nke di ya achọ dị ịma
okwogbulu ụmụaka dulu ụmụaka na-abịa nya agbakwa nkịtị. So o wee kpọọ nya wee sị ya na ọ si n'olu obodo oyibo na ọ ga-echenji afọ ya, ma o chenjigo afọ ya. Ọ sị m nne na mgbe ihe a na-eme na enwere idea ihe this man na planụ. Nya wee sị ya mba na ya ga-echenji afọ ya maka na ya lụgodo mebe upgrading chọba ọla ịmagonu ka anọzite bifo nya wee gaba tru ichenji afa. Ọ sị oke na ihe a na-akpọrọ ya bụ nya chenjizi afa nwa kedu ife jikwenye kedu ife ọka na-azala afọ ya ebe ọ sị na ya bụ amoosu kedu ife ọka na-azala afọ ya. Akwa ifugo na ya gbakwa nkịtị. After 6 months ọ kpọkwa ya sị na ife a na-ajụ abụ ma o chenji ga afọ ya nwanne. Ọ sị m nne na ya to shock na-asị ọkwa nnọọ ka ọ na-ebuli ya na ya mara na this man je go lawyer wee gbaa anya akwụkwọ na nwunye ka ọ bụ na ya pamitiri eje obodo oyibo. Ha wee sị ya na adult ka ọ bụ as long as na adult ka ọ bụ na ife sọlịa ka ọ ga-eme. The man wee sị ha na ọ bụgodu na ọ chọọ ime ihe sọlịa na ọ just binie bie gbafelu na ọ ga-anata Naija kafa gbasaa dịka di na nwunye. Ịghọtara na ma ọ bụ na ọ chọrọzi in fact na ya chọrọzi ka ọza afọ ya o na ya chọrọzi ka ọza go lawyer ka m na-agwa unu ihe ahụ. Ọ sị m nne na-ekpebekwa ihe ahụ ekpebekwa ihe a kpebie unu ama na this guy nọ Naija kpegbuo this lady jụ na ọ ma nchenji afọ ya sị na ọ gbara ọsọ hapụrụ ụmụaka na ọ bụ na ọ da anụzi na ọ ga-anata Naija gbasa anya chenji afọ ya bifo jebe obodo oyibo. Na Georgia ka ihe a na-eme. Unu ama that now na this girl tọrọ atọ mara ife ọ ga-eme ọnya na-aba Naija and ebe o si wee mebisi ife niile bụ na o nwetebe akwụkwọ ya wee gaba process of ichenji afa na ọ nọ US na-aza afa the man which means na ọ ka dọkwa under the man. And ihe anụnwa abago na rekọd ya na anyị na die na-enwe nsogbu ifefa gwaziri ya bụ na ọ ga-ana Naija olu ọgbasa die ọ gbasazie die chigetezie azụ then it can be able to change afọ ya. Akwa ifugo this lady wee na-akwụgharị ọ sị m na o pushigidelie ya mara ife ọ na-epushiri ya mara na ogogo lọya tinye na-echezi mgbe ya ga-abịa ka ya chenji afọ ya bifo wee na-asị ya what is your son name, your maiden name, nke nwa nke nwosikwa nke ọpụọ nke ya mara ife a ga-eme na a na-afụta ya dịka married woman. Oh yes, ọ ihe a na-afụta even self na ha kwu self na ya sịrị asị maka na ka ya lụtere obodo oyibo na ya gwa afa na fa agbasago. Akwa ifugo na anyị na di ya nọrọzi na akwụkwọ ya ezubezu na US and na enwerozi ike ịga further until he finish this very issue dị na table. N'ihe a na-agwa m ihe a bụ kịta ejebe ada mma na ba anaba ada mma maka na the thing nọ na rekọd ya na ihe a na-ekwuzi kịta bụ na ya nwee issue na ya ga-ana Naija je fix ya gbasaa die before ya wee akwụkwọ ya wee zuo ezu n'obodo oyibo na afọ ya kịta maka na the man na-ekwu sị na ya ga-anọ Naija kpọnata onye nọ na US ọ gbacha ọsọ ya nye ụkwụ ya ike gwụrụ. Ọ sị m na ihe a ji ekwu ihe a maka ndị na-ahapụ di ha were eje obodo oyibo na ọ bụ na ịchọọ ịpụ na ịchọrọzi the marriage instead of ịgba ọsọ gbasaa the man si a na ịchọzi unu agbasa ichenji afa gị bifo ijebe obodo oyibo ka na ihe ọbụla this man kwu kịta ka ebelivu duto na nwunye ya gbara ọsọ without di ya amaghị wee jebe obodo oyibo. Akwa ịghọtago the case ike gwụrụ. Ọ bụrụ na o nwere onye n'obodo oyibo ụdị ihe a megoro ịghọtara na ka ọ gwụ ya ka o si ya handụl ya. So ụmụnne m unu anụgono ike gwụrụ ihe dị na marriage. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.